As you can see, your view, the elders of Odezoku, they want to do a presentation to Chief Wandu. It's okay, I'm not talking about the rest. No, onye si eme ka ekwesị akpụ ya. Ndị ichie nwere bilion mana ife anyị ji n'obi ya wee wepụta wee ka iwọt more than a billion because no etu o si wee dị n'obi ọ ga-esi wee dịkwa fisikali ife a bụ on behalf of ndị ichie Ezigbo ga-eme DJ Mamano ihe dịgo na aga akụ anyị onye eze ngwongwo onye isi ndị ichie anwụchiri onye isi obi biko onye isi ngochi ya rie ime abịa na aga na asị a na-ekwu okwu ndị Igbo. Believe me, in every long coach of trailer, as a trailer, you have 200 coaches now, so 1 million. She and I can do so now. She a copy another man. How about break? For us, indeed, Bobby can at the conservatorium. Unu couple, coach, I have. And I wouldn't know the Igbo. I na-arụ n'ofere ndị Nigeria. Ịma asị isi obi wutu detu nọ nga awa ahụ Igbo mana Nigeria ka anyị nọgoro ọrụ. Ya ga-akwa n'olu obi Igbo enweghị isi. Ọwasị? Ihe mgbe isi eze na-achị naanị ya wee eze. Mana eze nwe ndị ha ekwe na-arụkọ ọrụ. Ọ wee wee eze. Nnukwu eze. So ajụ na-akwagara m n'ukwu na ndị eze udo anyị ọ na-akpa ya obiọma. Unu na-ahapụ ihe niile unu mere enwere ọ ga-awe ya asị ọ na-ahapụkwa n'ọbụ ọkụ Ezigbo eri gloria anyị hapụ shop anyị na-eso hapụ ya na-eso the glory is not for me alone, not for ndị Igbo because nkachakwa nkata nwụọ onye Igbo ọzọ ga-awe eze ndị Igbo ndị eze udo ndị ọzọ o nwere wụrụ nwa gị nwike wụrụ nwa nke m so all glory nye ndị Igbo ọwụ nna anaghị nwee n'ihi nke a anyị mụtakwa na ụmụ siri ike ya wụ ndị Igbo anyị nwa anyị nwoke kwanụ one of us who a chief in the palace of the Konamba. I am a witness engaged for one of the that name is like a prophet. A prophet, eh? Yes. I was there. Not for one of the Itafoko. Yes. But she has a Hana to Apollo. You are the symbol of the village. That's all. I follow Itafoko. Oh, a symbol. That was Oyebeko, so Itafoko. Is the liberation to the family. Number one. Before I go community and with family. Yeah, warrior. So my soul is shaking. Akunesiobike. Just like Chairman DJ Nick Burukaba or even I tiny shaka. Dupugam wood and when Lana gathered. Oh no. And when he can get and when again you away. Oh no. But I been getting as a paraka because I'm the wine. You not get you now. DJ say, Mampuria Megere Buru. On behalf of Nde Zelina Ghana, Nandi Chelile, Makaya di Shopi, we are two on us, huh? I near get a weird here. Also, dear man, Ndi Chess, my Nyegi, yeah, who have she presented the day she got for one of it. Mana mbe ima he Christmas na gara ka mgbe ima anoblated n'ukom ọkọ ọgbọnkụ ogo mebi so ha jere free ka mgbe ugba ko ya na ọgbọnkụ Igbo ike na mmiri meme ngiri ya asa Igbo niile anwụchula Thank you very
very much. Ana m ekele ndị iche. Na-ekele Obi Igbo Ghana. Na-ekele ndị eze udo. Na-asọ gaduru unu niile na mma. Unu a ga-emekuru unu otu. Ashi Homa Duivie. Thank you very much for this wonderful gift. Thank you very much.